Afambo Odoziakụ ma ọ bụ Oriakụ Collins Ndufechi. Abụ m onye ejije. Ana m eme ma nke Igbo ma nke oyibo. Anyị na-eme ejije na Igbo Amaka Production. Ife anyị ji wee na-eme ma nke oyibo ma nke Igbo bụ ka onye ọbụla wee nwee ike isonyere anyị. Are you in any way having problem with Jennifer? You know it. And you're busy making her chewing gum. Not really, but That one is not a problem at all. I just want you to find a way to do whatever she asks of you. Okay, so when should I go? Even if there is no vacancy, immediately they see you, they will create work. Give me definition of it now. because you had allowed me to stay back then in school and study with my friends rather than buying every single lecturer with money. This was the good about Among the brightest students of the year. Okay, refer them to the head teacher. It's not possible. My precious daughter can never fail her test. You still have to give them extra money to exit the class. And My parents used to work in here and they demand I help them pass their children to the next grade. send me your account. I just need my child, Jennifer David, to always pass her exams and take second or third position in her class. Okay? Just keep pushing. Okay, now I'm done with school. After this whole certificate. You can't even write a simple report. A graduate like you, after 5 years in the university, what is there writing report? If I jine emekwanu ma nke Igbo ọfụma bụ ka asụsụ Igbo wee ghara ifunarị anyị. Okwana ofumbulanya. Ya mechara anya. Enwere onye ọzọ ifuru n'obodo a wee bụrụ ọla mma. Dike! Okay. Ọwụna? Akwụ na ebe nkwụ. Isi na nkwụ ebe nkwụ. Ya nụnụ. Agbara ozi Owere mgba na ọ na-echiri echiri. Afa gị wu Ndụbụakụ. Iwe na-achọ ọnwụ. Maka osikere ike awa ikwe nkụ. Na akịdịgba na-agbagburu eke. A na-ebu mma aga ọbụ mma na Achọrọ m ka anyị kpaa nkata ka anyị mara ka anyị esi wee jee n'ụsọfọ ọgụ. Ọnya ntinye si kemgbe nwanne nnyaa ofukporo anụ ọmarọ. Nke bụ na nwa nwoke ọbụla bịakwara n'ebe a nnọọ ka ọ nụọ m. Nwoke ahụ na ọma mbịazi. Nke bịakwara na-abịa ọbịacha ọ na ọnwụ. Ọ bụrụ ji ụmụ agbọghọ na-akwụghalị ogologo tupu ogologo ego. Isimo! Ogene Ndụbụakụ ogene. M ga-atụ ya bụ ese. Ọgwụ adịghị mma. ọgwụ dị mma. Eji enya bụ ọgwụ a ga-akwụfu ọbara ndụ ya efu. Achọrọ m ka ndị Mmadụ ada nọ na mmiri ncha abanye ya. Gịnị ka mere n'ụlọ gịnị ka mere? Unu sị na mụ bụ mmadụ. Ebe ma na ịgwara nwaanyị ọla mma ebe ọ bụ. Unu achọrọ igwe ebe ọ bụ. Akwa eme ngwa emeghela ọdachi. Nke na-azọ na onye ọbụla na-abịa n'ụlọ mma na Azikiwe nwanne m. atọrọ gị Azikiwe. Eziokwu ka ego o mere. Oge ogidi kwa. Anyị na-eme ya n'asụsụ Igbo ka ụfọdụ ụmụaka anyị ndị na-etopụta wee nwee ike na-esonyekwa na-amụtasị omenala Igbo n'usoro ka o si aga. Ịbịa n'ejije niile a na-eme n'Igbo Amaka Production, enwere usoro omenala dị iche iche. Ọ bụrụ na ị na-enene ya, ị ga na-afụ ya mmemme ụfọdụ ihe na-emesi n'ọtụtụ obodo. Anyị na-emepụtasị ya n'ejije na-abịa n'Igbo Amaka Production. Ọ bụkwa na ị chọọ ka ị na-esonye ka ị na-enene ya, ị gaa na nke a na-akpọ online or YouTube Igbowood TV, ị subscribe, ị ga na-enene ejide niile
Igbo Amaka Production na-eme na Igbowood TV. Ọ dị n'usoro ma omenala ma otu esi agba egwu ma ndị a na-agụ agụ ma ụdị ọbụla dị iche iche ụdị ejije dị iche iche ị ga-etiri ebe anwa nne ya n'usoro nene ya. Gaa n'iru subscribe na Igbowood TV ka ọ dịrị dị mma. O ji adị mma mmadụ na-emezi ife. Ọga, m ga-akpọ gị wee pụ. Nwere nsogbu. Daalụ. Ebuka ọdọ. Igbo marama, Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo nyoma. Anambra ni manyibu nwanne, Enugu na Abia nyibu nwanne, Mande Ebonyi nyibu nwanne, Igbo niile ewu nyibu nwanne, Chukwu kere ndị Igbo gọziri anya gọzi, Chukwu kere ndị Igbo weta anyị mma, ọ chọrọ anyị mma. Asụsụ dị ụtọ ka o nyere anyị, erimeri dị iche iche ka o nyere anyị, ọ dị anyị mma. Aha m bụ Chidi Ikenna Amobi. Dịka o si gbatakwulu Igbo na-akpịa dị producer o mepụta ejije ka anyị na-eme ugbu a, ka anyị mepụtaba ejije Igbo, ka ndị Igbo kiri ibe ejije Igbo, ndị Igbo ndị nọ n'ala Igbo, ndị nọ na mba dị iche iche ma ndị nọ n'obodo oyibo ka ha na-ekiri ejije Igbo. Ama m ka ọ dị n'oge mbụ, ka anyị wechetakwa ya otu ahụ ọ dị n'oge mbụ n'ụbọchị nke taata. Mụnwa bụ Samuel Osaji, abụ nwa afọ Ịsa nke dị n'Edo steeti, mana ife gbasara Igbo, asụsụ Igbo na omenala Igbo na-atọ m ụtọ rinne. Na ka nji wee sị na m ga-eme Igbo, nwalụ na-eme Igbo, solu na-asụ Igbo, solu na-ede Igbo, solukwa mee ejije dị nke ndị Igbo. Onye ka nji wee solu onye nwoke bụ Chidi Ikenna Amobi. Ndị be anyị ndewonu, nke onye chiri nyazere emeela ka ndị ọrụ ha bụ maka ịfụ maka ọrịa na ọgwụ na mgbochite ọrịa n'obodo anyị a akpọrọ National Center for Disease Control nke akpọrọ NCDC n'afọ ịchafụ emeela ka ọra mmadụ mata na igbochibido ọrịa nke si azụ ụlọ were iwe n'ọnụma wee bịakwute n'obodo anyị a na mba ụwa dum na nke akpọrọ coronavirus bụ nke okene ọlụ onye ọbụla ka ọ bụ igbochibido. Ha nyekwara ntụziaka wee na-asị na onye ọbụla ịchụ ihe ọbụla ị na-eme kwọtapụ aka gị ọfụma, etikwa n'aka gị n'ọnụ, imi ma ọ bụ n'anya, aka ị na-akwọrọ akwọ, ichi ịkwụ aka gị, tinye aka gị na mmiri na-agba agba wee kwa aka gị ka ọrịa rapụ isi na-arụ mmadụ wee ba na-arụ onye ọzọ. Ha nyekwara ntụziaka wee na-enye ndị mmadụ ndụmọdụ na ọ bụ na anyị na-eme otu a na ọ ga-enyere aka ịchụ ya ọsọ ụkwụ elu ala n'oge na-adịrị anya. Ihe ọma dị iche iche ka o nyere anyị, ejiji dị iche iche ka o nyere anyị, Igbo na nkwụ ọcha, Igbo na-atụ ụgba, Igbo na-eri akpụ, Igbo na-eri ụgba, Igbo na-eri ede, Igbo na-arụ akpụ. Jụọnụ ndị Igbo bịanụ na anyị bụ nwanne. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo mara mma. Ndụmọdụ anyị ga-enye ndị Igbo unu na-ege anyị ntị ugbu a bụ na ọ ka mma otu a unu bụ ndị Igbo, anyị ncha bụ ndị Igbo, ka anyị na-asụ Igbo, ka anyị na-eme omenala Igbo, ka anyị na-eyi uwe Igbo, ọkwa ịghọtago ka unu na-ekilikwa ejije Igbo ka ọ na-akpalite mmụọ unu n'ịdị na-asụ Igbo maka ndị ọzọ nọ na mba. Ị ma na ọtụtụ ndị Igbo amara asụ Igbo. Nsogbu dị
Ya bụ ife na-agba m anya mmiri. Abụrụ m onye Igbo mana aka m ndị Igbo asụ Igbo. Ya bụ ife dị egwu. Ebe onye mba na-asụ Igbo, ọbụzi agwa bụ onye Igbo. Negodo onwe gị na negodo. Adarata gị na-emekwa gị. Negodo onwe gị. Adarata gị na Onye bụ onye Edo State na-asụ Igbo, ọbụzi agwa. Gezie m ntị. Onye Amaka Ebo. Ebe. Onye nwa mere Ndidi Amaka n'ejije a. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo nyoma. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo marama. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo nyoma. Nke a nke bụ ekwensu. Go go go. Nwunye di. Nke a bụ Lucia. Afa nke ekwensu na film. Lewe ibe a na-abụrụ egwu. Onye ọbụla zake n'afa obodo. Ọkwara afọ Igbo. Ọ bụ onye Umunze. Gbafa na ọ bụ onye Umunze. Ka afọ Igbo. Ka afọ Igbo gị kwue ya ka ndị na-ekiri gị nụ ya ka afọ Igbo gị. Ọ sịkwa anyị oke. Ọ nwere afọ Igbo. Inugo ni ọ nwere afọ Igbo. Afọ Igbo m bụ Chidi Ebere. Nwa amụrụ na mma. Kedu ka ị esi hapụ mụ na nwata nwaanyị a ka anyị nọrọ ofe ebe na-esi nri? Ịma na nwata nwaanyị a bụ ekwensu. Achọkwa m onye ga-abịa tinyere gị ọgwụ na nri ma o tinyere gị ọta pịapịa. Achọkwaghị m ya o. Achọdịghị m ya. Ije Lagos ifu ndị ga-asị gị my mama si anyị bụ Igbo. Ana m aṅụrị na mbụ nwa Igbo. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo mara mma. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo nyoma. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo mara mma. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo nyoma.
ndị ọma Igbo siri Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuenu Igbo mara mma Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuenu Igbo ndị ọma Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuenu Igbo mara mma Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuenu Igbo ndị ọma Cha Igbo kwenu ya Igbo amaka mma, ụmụ Igbo golibe, onye bụ nwa afọ Igbo